Ebee ka ekwesịghị iri nwunye mmadụ n'ala Igbo? Nke a bụ ajụjụ, maka na ọtụtụ mgbe a na-enwe mkparịta ụka gbasara ebe ekwesịrị iri nwaanyị. Ọ bụ be nna ya ka ọ bụ be di ya. Mana ndị ọgbara ọhụrụ na-ekwu na nwoke na nwaanyị bụ otu ihe, na ihe kwesịrị nwoke kwesịkwara nwaanyị. Na ọ bụrụ na a na-eri nwoke na be nna ya, o kwesịkwara ka erie nwaanyị na be nna ya. Cheta na amụọ nwa ọhụrụ, a na-ewere chi ya gaa rie na mbara nna ya. Nke a pụtara na a na-eri nwaanyị na be nna ya n'agbanyeghị na ọ lụọla di ma mụọ nwa. Maka na mgbe nwaanyị gara di, ọ pụtaghị na elego ya ele dịka ohu. Ya mere ọ nwụọ, a ga-ebuna ya be nna ya rie ya. Mana ụfọdụ kwenyere na ekwesịrị iri nwaanyị na be di ya, mana ndị ọzọ na-ekwu na ọ bụ be nna ya ka a ga-eri ya. Nke a bụ ajụjụ dịịrị mụ na gị. Mata na mgbe a na-alụ nwaanyị, a na-eji ewu eje alụta nwaanyị. N'otu aka ahụ, mgbe nwaanyị nwụkwara, a na-eji ewu ebula nwaanyị na be nna ya ma ọ nwụọ. Mgbe ụfọdụ, ọ bụrụ na anaghị eme nwaanyị nke ọma na be di ya, ọ nwụọ, ndị mụrụ ya ga-abịa buru ozu ya laa. Ọ bụla ajọ nwaanyị nke nyere ndị be di ya nsogbu tupu ọ nwụọ, oge ọ nwụrụ, ndị be di ya ga-akpọ ndị mụrụ ya ka ha bịa buru ozu ya jee rie ebe nna ha. Omenala iri nwaanyị ebe alụrụ di bụ omenala bịara abịa. Mgbe ụfọdụ, nwaanyị na-arịọ ndị mụrụ ya ka ha kwe ka erie ya na be di ya n'ihi na ya na ha na-ebi nke ọma. Ọ dịrị ndị mụrụ ha ikweta ma ọ bụ ịjụ, n'ihi na onye kechaa ekpe ọnwụ, ndị dị ndụ ekegharịa. Ma ugbu a, a na-eri nwaanyị na be di ya, mana ọ ka nwekwara obodo ndị ekwetaghị na ha ga-eri nwa ha na be di ha, mana o buzighị ibu n'ala Igbo.